Govano Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo Ekwunwo ịdị uchu bụ nke ọ dị n'ime ka ọtụtụ edum enwetara site na agbammbọ n'ọlụ ịchekwa ndụ na ngwongwo n'ime steeti a gbasi mgbọrọgwụ ike n'ala. O kwupụtara nke a n'oge o kenere ezinụlọ ndị be Reverend Fada Emmanuel Obimma, onye nke a maara ọfụma dịka Fada Ebube Mmụọ Nsọ, maka ọnwụ nne ya bụ Oriakụ Grace Obimma, onye nke nwụrụ ka ọ gbara afọ 88. Ejike Abana ga-ewetara gị akụkọ. Ka ọ na-ekwu okwu na aja misa a chụrụ n'isi ya bụ lagoro mmụọ na ụlọ ụka St. William's Catholic Church Nkwele Ezunaka dị n'okpuru ọchịchị Oyi, Gọvanọ Soludo lụtara ndị mmadụ n'oge o weghara ọchịchị n'ọnọdụ nchekwa obodo a bụ nke adịghị mma, bụ ebe ndị omekome na-akpa mkpamkpa dị iche iche, ọkachasị n'okpuru ọchịchị asatọ ama ama. Gọvanọ Soludo gaa n'iru wee kọwaa na gọọmenti ya agbago mbọ dị iche iche iji wee mee ka ebe ndị a bụrụ nnọọ ebe udo dịzi ka ọ dị ugbu a. Gọvanọ Soludo gaa n'iru tie ndị nne ha nwụrụ aka n'obi ma kelee ụlọ ụka maka ya bụ iwu banyere enimozu bụ nke etinyere aka na ya n'afọ 2019, ma kọwaa na ya bụ iwu emere bụ nnọọ iji wee mee ka ndị dị ndụ bie ndụ ha nke ọma, ebe ndị nwụrụ anwụ bụ ndị a ga-akwanyere ma ọ bụrụ na ibe ha. Ọ gara n'iru kọwaa na ya bụ iwu bụkwa nke ka nọ n'uju ya, ma kwuo na a ga-ebido nnọọ gbawa ọkwa ya bụ iwu na mpaghara dị iche iche na steeti a ka ndị mmadụ mara ihe a na-eme. Na mbụ n'okwu ya, Reverend Fada Obimma kelere ndị bịara ịkwado ha n'oge iru uju ha, ọkachasị Gọvanọ Soludo, onye ji ọkwa Vice General nke Onitsha Archdiocese Reverend Fada Prudentus Aro bụ onye kwuru okwuchukwu, kọwara Oriakụ Obimma dịka onye biri ndụ ya n'uju, ebe ọ gwara ndị ezinụlọ ya ka ha gaa n'iru na-eso ezigbo ụzọ ụkwụ ya. Ejike Abana maka akụkọ ụwa ABS.